Igbo bụ Igbo ekele m nsiko onye Chibiko ya zere aka mbụkwa nwanne nwoke NDS Opinion TV abịakwa ọzọ ụbọchị taa igbetekwara uche nke ka o si adịkwa. Biko ihe onyonyo a unu ga-ekiri n'oge awa bụ ebe nwanyị nne nwanyị o pụrụzo kelee Chineke ma bido na-akpọ nwa ya nwanyị Chinyere na-ehidi ọfọ n'isi n'ihi na ya wata gọlara ya na ọgwụghị ya mụrụ ya wata gaa n'ihu lụọ di na-emeghe ka nne mụrụ ya mara maọbụ na-egosipụta ha maọbụ ịkwanyere ugwu dịka nne. Ihe mebiji bịa ime ihe onyonyo a bụ na a sị na oke anaghị anọ n'ụlọ ewu amụrụ n'ọgbara. Ama m na obodo yawa ihe a mere, ọ bụrụ na ihe a bụrụ ihe mere eme n'ezie, obodo yawa ihe a mere enwekwara ndị okenye nọ n'ala ahụ. A sịkwarị na yawa nne na onwe otu agwa ya si wee dị, na onwe otu agwa ya si wee jọọ njọ ma sịkwa ha kwa nkapịa n'usi, a na-ahapụ isi agwụji olu. Masị m ajụkwa ọzọ, yawa nwaanyị ọ bụ nwaanyị isi mkpe, di ọ dịkwa ndụ? Ọ bụ na di ya adịghị ndụ, o nwekwara nwanne di ya dị ndụ, o nwekwara ndị agbata obi ya dị ndụ mgbe yawa ihe ndị alile na-eme. Ya nwa okorobịa lụkwara ya nwata nwaanyị, nne na nna ka ha dịkwa ndụ, o nwekwara nwanne nna ya, ọ bụgo na nne ya nna ya adịghị ndụ, o nwekwara nwanne nna ya maọbụ ndị agbata obi ha nne ya mgbe ihe ndị alile na-eme. Ihe ndị alile bụ ajụjụ ekwesịrị ịjụ, n'ihi na a sịkwa na o nwere nghọtahie na o nweteghị nwaanyị si kpasị nwa ya agwa, ọ bụghị ruo na oge ọ na-alụ di. N'ihi na ndị Igbo na-atụ ilu ha si na egbuo m iwe elie m ushi, egbuo m iwe elie m ushi. N'ihi ya nwata nwaanyị alụọla di wee gọnarị na onye abụghị nne ya, ma ọ bụ nwa ya buru ya n'afọ ọnwa 9, ọ pịgbughị ya mụọ ya, mụpụta ya, nye ya ara, zụọ ya dịka o si wee kwuo, zụọ ya n'oke ike kwere ịzụ ya n'akwụkwọ. Ma eruzie mgbe ọ ga-eji erite ihe n'aka nne ya wee sị na onye abụghị nne ya. N'ihi na ọ nwere okwu a na-adị ekwu sị na anaghị eji anya ọma abachara obi. Amaghị ma ọ bụ anya ọma ma ọ bụ anya doro edo ka ya nwata nwa agbọghọ ji wee mee ihe a wee sị na wee gọnarị na onye abụghị nne ya. N'ihi na ndị Igbo na-atụ ilu ha sị na ọ bụghị mgbe egwu jiri ka ọ na-atụnwụ, ọ bụghị mgbe egwu ji ka ọ na-adị akpọnwụ. Ọ bụrụ na onwe ihe ọzọ ga-aka mma ọ bụ ndị maara yawa ezinụlọ yawa ihe mere makwa onye nwaanyị ahụ, ha ga-akawa ahụ kpọọ ya nwa amadi lụrụ ya nwatakịrị nwaanyị, n'ihi na ihe mmeje ka yawa iche ha bụ. Ihe mmeje bụ yawu ihe a na-akpọ ihe a na-emejenụ. N'ihi na dịka yawa nwaanyị kwurula okwu a, o nweghị ihe ga-eme echi nwata nwaanyị a na di ya ebie n'udo. Ihe ọgachi iwu na ezinụlọ ahụ ga-awụ aka ntụtụ, nwata kpata ọtị bụ ihe a ga na-anọ n'isi ezinụlọ ha. Nne ya gwara ya na ọ ga-amụ kwuru zụọ, mana ihe niile o mere ya na ọ ga-eme ya na ọ ga-ata afụfụ, na ọ ga-ata aja ala ka ya nwatakịrị nwaanyị na-ata afụ ka di ya na-atakwa ya afụfụ. Ya mere ihe onyonyo m na-eme bụ na ọ bụ ndị maara ma ọ bụ biko ka inye aka tụsa yawa ihe onyonyo a, onwe ndị maara ha ka enwe ike kpọkọọ ha. Ugbu a nwaanyị a ka dị ndụ, ka a chọwa nne ya, enwe ebe mmiri si ba n'opi ụgbọala si biko ka emezie ya. N'ihi na ọ bụkwa na efeele na nwaanyị a achọghị acha ahụghị ya echi, onye ekpere ekpetekweghị ya, onye ọkpọfọ ekpetakwaghị ya n'ọfọ, ayatakwa ya n'ayịyọ. Nke a na-asị ga-agakwa na ili ga ebe akwa n'ala ili, nke a bụ medicine after death dịka ndị oyibo na-asị ekwu ya n'okwu. N'ihi na mgbe m hụrụ yawa ihe na-ege ya egegharịa ya si na okwu dị na yawa ihe, o nwere ike ọ bụrụ na gị nwata nwaanyị na ọnwụ uche ka asụpụrụ uche ya, asụpụ obi ya, mana asụpụga na uche ke nwaanyị, asụpụrụ uche ke nwoke, asụpụkwara uche ke ndị nwe nke nwoke, asụpụkwara uche nke agbata obi si onye ahụ na nke wee eziokwu ekwu nke wee eziokwu. Okwe ndị nke nara yawa ihe dịka nne nwaanyị nara ihe n'aha na ọ bụ ha wawu nne nke nwaanyị rie,
asịgo na ya nne ya na aha adịghị ya na onwe otu o si emeta ya n'isi ọnwụ na asị ekwesị ọ bụ na anata ya ihe ndị a niile enyerikwa onye nwe ya, n'ihi na onye nwe ihe, onye mbịarabịa agaghị erikarị onye nwe ihe. Amaghị m ihe ala Igbo anyị na-aghọzi ahụ, amaghị ihe ndị obodo anyị na-eche na ọ bụ ya bụ ihe omenala, dịka ndị na-ekwusi ka alaghachi na usoro omenala. Amaghị ihe ndị mmadụ na-eche na ọ bụ ya bụ omenala maọbụ usoro nke isi eme ihe na obodo, na nwaanyị dị ndụ mụrụ nwa lụga di anakwa ya oke ya, nakwa ihe ruru ya. Ọ bụrụ na ya nwata nwaanyị mụọ echi ka onye ga-agara ya ọmụgwọ, a ga-esi na onye ọzọ kpọta onye ga-abịa ili ọmụgwọ ka anyekwa ya eruo echi. Ọ bụrụ na ụmụ ya topụta jụọ sị ka onye bụ nnumere nne ha, ka ebe ọ ga-akpọ ha wee gasị na onye bụ nne ya bụ nnumere nne ha. Ajụ ka mbụ na-ajụ, ọ bụrụ na iri echi ya kpọrọ ha bịa sị ebe a wumere na unu, ka ozikwa onye nnumere na unu a na-agwazirikwe the real mother of your mom, your maternal mother, lekwa onye nnumere na unu ebe a. Ma nne ha na-agwazi na nnumere onwe ike na-agwa na nnumere na ha nwụọna, ma nnumere ha ka dị ndụ, maka echi ọsọ ha dị na ashị onye ha na-eji eji igwe na-abụ aga n'ogwe. Biko, ọ ga-adị oke mkpa dịka ihe onyonyo a na-erute gị ka ịtụsa ihe onyonyo a. Ama m na ya ihe onyonyo a gbasara n'efere mba ụwa, mana uche onye ọbụla dịrị ya. Ihe mụ na-etiwe uche nke m n'ime obodo a yawa ihe mere. Enwere ndị nze na ndị ọzọ, enwere ndị ichie, enwere ndị nze, enwere onye eze nọ n'obodo. Ekwesịrị ugbu a nwaanyị a ka dị ndụ ka a chọwa otu a ga-esi wee mezie ihe ndị a niile ugbu a ka dị ndụ, n'ihi na nchegharị adịghị n'ala ili. Ọ bụrụ na nwaanyị atagide ikikere eze a wee laa mmụọ echi, ya nwata nwaanyị ga-atakwute ya kọnkịrị, ọ ga-atakwute ya aja, ọ ga-atakwute ya kọnkịrị. Ya nwoke lụrụ ya ga-atakwute ya kọnkịrị, ọ ga-atakwute ya aja. Nke ọzọ abụrụ na nwoke lụrụ ya nwatakịrị nwaanyị, mgbe ya na nwata nwaanyị na-akpa, ọ jụkwara onye bụ ese nne ya. Gị hụ na nwaanyị bere ịlụ na nne ya ka dị ndụ, ma nwunye gị na-agọla ha na onye abụghị nne ya. Uche gị ọgwa ha gị na ọsọ agha dị na achị, n'ihi na ọ bụ mgbe egbuji ka ọ na-atụnwụ. Ihe na-eme na ụbọchị ndị a na ụbọchị ọlọrọ ọhụrụ ndị a niile abịa na asị it doesn't matter. My dear, it doesn't matter abụghị na ke your biological mother and biological parents, when you deny them before while they are still alive, you deny them, tomorrow heaven and earth will deny you. Ọ bụ na gị ajụ nne na nna gị mgbe ha ka dị ndụ, eluigwe n'ụwa ọbụla dị mmụọ ga-ajụ gị. You might be whatever you may think you may be tomorrow. You nwere ike baa nwee ihe ndị ga-enwe echi, ma so long na your parents lay curses on you, you will never find peace. For this lady, please, once this video gets to you, share this video. Let's rescue this situation now, as this mother laid curses on her daughter who denied her of being her mother and got married without giving her a right as a mother. It's quite appalling that such a thing is happening in our society today. I don't know what the reason might be. I don't know what the cause may be that will make this lady to deny her mother while she's still alive. And the people within collected every right that is due for the mom. Biko, ana m eme ihe onyonyo asị na ka ọ bụrụ ihe onyonyo. Ana m eti uche nke m ka ọ bụrụ ụzọ a ga-esi wee chụọ udo ugbu a ohere ka dị. N'ihi na aja ala nwaanyị a kwere wee kwopụga ọ bụghị obere ihe. Mmadụ ọbụla dị ndụ, ma mmụọ ma mmadụ, na-egwesi ụkwụ n'ala. Ala na-ekwu okwu. Gị bụrụkwa onye na-ara oke ihe ndị a niile wee rie, wee nakwa nwaanyị oke ya. Ọ ga-adịrị gị egwu. Gị bụrụ nwaanyị bụ onye nke ga-aga guzo dịka nne na ihe ndị a niile wee rie. Lekwe gị, see you is going. No two ways about it. N'ihi na ihe iji wee tụrụ mmadụ ka a ga-eji wee tụnyere gị. I kweghị wee mee udo, ma gị na ihe ndị a niile wee rie, wee kpachie. You are going down. A sịkwara na onwe ote nwa ya sịkpasị nwa ya agwa, ma nwatakịrị etopụtara ruo oge oge ju ya lụọ di. Ọ
ọha na eze ọ dịrị ndị ezinụlọ imezi udo n'etiti nwa na nne ya tupu a na-eke ya di, mana unu emeghị ya, unu anara wee rie. See all of you going. Ihe iji tụrụ mmadụ ka a ga-eji wee atụnyekwere gị. Igbo bụ Igbo, bikonu, ihe onyonyo a ruteghị aka, tụsaa ihe onyonyo a, n'ihi na ọ bụghị mgbe egbuji ka ọ na-atụnwo, ọ bụghị mgbe egbuji ka ọ na-atụnwo. This is generational curse activated. Ka ọ ghara iru echi abịasịwa gị na your familiar na-enwere your ancestral spirit, ancestral this, ancestral that, na ọya ihe chụga gị. Ọ gwa ebe a na-aka na-eche nwe those ancestral curses ndị a na-achụwa mmadụ ọwa ebe a ka ụmụaja ga-amụtakwana echi, ka ọ ghara iru echi ụmụaja atagbo onwe ha n'ahụhụ n'ihe na-amaghị isi ya, n'ihi na ihe ijiri tụrụ mmadụ ka a ga-eji wee tụnyere gị. Igbo bụ Igbo, bikonu ọnụrụ karibia tụsa ihe onyonyo a ka anyị zọnụ ndụ ugbo ohere ka dị. Ma gị nwata nwaanyị isi na nwaanyị onye abụghị nne gị, ị ga-amụtakwa kwuru ma chefuo na maọbụ gị echezokwara na echi dị ime, na no matter how you try to train your children, ọ bụrụ na asị mụrụ isii mụ iri, ofu n'ime ha would deny you and will do the same thing, if not all of them. Udo dịrị unu. Anya nke ndị so emere ka anyị dị ndụ n'ala nke ndị dị ndụ wee si na 2022 wee bata na 2023 nwa na-ekene Chineke onye mere nka ndị ndụ nwee mmụta mmadụ dị ka Chinyere, Judith, Okoye, Benson, Nduruo, onye na-akpọrọ m ihe ọbụla o nwere ihe o ji nwee kpọrọ, mana nna asị Chineke ekene dịrị ya. Onye na-ahụ na ihe na-ahụ na nzuzo, onye mara onye oye ke ma onye oye ka mara, ọ bata ihe dị mma, elote echeta obi esie ike, ọ gụnyere onye agụpụrụ agụpụ dike ndikerere papa gospel wodogwu ka ịbụ. Chineke nwa na-ekene gị na mmeso ọma gị niile nke imesoro m n'isi Chinyere, nwee mmụọ nya mụjiri nya aka mụjiri nya ọkpa, nkwụọli ya ụgwọ akwụkwọ zụọ nya na one nkekwa m wee kwụchachalịa Chinyere. Iwe ji Chinyere ji wee kene Chinyere Judith, Benson, Nduruo, Okoye wee bọsịa ya eme egwu ya, ọnwa ite emele egwu ya ka ọ gbara nkwụ nwaanyị. Chinyere atụpụrụ m ọnụ ya na di ya agbacha ava nkwụ nwaanyị, ọ tụọ ime na abụọ. Nwanne nna ya jee ọmụgwọ, jesha ọmụgwọ n'ime na-aba ahụ ya na ndị otu ya anaba akpali ya, o wee pụtazie na ọ pụrụ dike pụọ agbala na ọ bụrụ m nwa mụrụ ya. Mana m na-ekwu okwu n'ụbọchị nke taa, o wee jee gbaa akwụkwọ, amakwata nwa wee gbaa akwụkwọ. Etu m si ekwue, hei Chineke gospel asụ anọ n'ike m ka o si wee pụta, n'ike ka o si pụta nwa ala na abụọ. Chinyere takata avụ n'ụwa ya, ibe mgbu ebidogo, dibịa gwọtara ya, onye ekpele avụtara ya n'ọvụ, ọkwa akwụkwọ ọgba mechie ihe niile, o nwere ihe ọ kpọrọ m, o nwere emejọrọ nye ụgwọ akwụkwọ m kwụrụ wayeki ma ntam Imoloko, o wee nụọ dị n'Enugu steeti. Abịa bụ Chinyere Judith Ojukwu ka ọ na-aza n'Enugu steeti, wee na-asị Chineke mere o wee nụọ di wee nwụta nke ya, na ihe mgbu ebidogo na ọnwa mvụnata ihe ọma n'ụwa ya ke n'ojiri ọnụ a kwuo ihe mmelie. Ọ bụ na o kwuru ihe mmelie ya na di ya, ihe mgbu ebidogo, ọkwa agbachaga akwụkwọ bajezie ka bili asụ. Ọ bụ na m nwee chi ọzọ Chineke ama mmeli m ya, ọ bụ na m enwere chi ọzọ na Chineke dị ndụ ka m na-akpọkwu Chineke ya nụrụ nya bụ ọgwụ. Ma nwoke ma nwaanyị na-akpanye elie ma ndị lile oke dịlị m okeve va ya avụọ nkeve ma na ereluva aka aja kava ya ga na-ata na-ayọ nni, ma ndị dị n'alụ ma ndị zara ava nne ma ndị zara ava nna, maka na mmadụ weli enyeni na ọnya mụta. Chineke vụrụ ya oke ya ma nwe tụọ o si wee narị m oke nwa m wee nechi anya sị na o kwesịrị m. Chinyere Judith Ojukwu ka ọ na-azazive Enugu steeti, ịtakata avụ n'ụwa ọ gara adịrịtaghị mma n'aha Jizọs, amen. Etu a nkwụlịtụ a ka ọ ya dị n'aha Jizọs. Etu nna chite aja Chinyere, ana m achiteli gị aja n'obi inu, ihe avive mgbu na ndụ ya. Chinyere ihe avive mgbu na ndụ ya, ihe avive mgbu na ndụ ya n'aha Jizọs, dịka nna aga bụ aja ihe atakata avụ n'aha Jizọs, amen.